Igbo bibi Igbo nwa na-eke ntị ịma na asị m anya jidekwa ahụ ka o ji na ọ bụ na anyị chi ya taa azụ ka o wee tigbo anya akụ oyibo nsugbe mana chelekwana ụlọ kịta ka ị na-abata iweke na-asị isi mbido TV ebidogo ụtụtụ ọma nọ nwee ndidi ọhụbara ife funarụrụ gị biko buru ukwu gị mee gịnị nyoche nkwado onye ị ga-akpọ ka ọ bịa soro wee ihe a na-ekwu n'ụbọchị biko kpọọ ya nkwana ife dị ka akị na ụkwa ị ga-eji wee na-eme gị na-akpara ụbụbọ iwere devu n'elu tebụl ka o wee na-eme gị oroma nkịrịsị nkịrịsị ga-edowe n'elu otu kibugo debie ka iwe gịnị bụ na-akpara ụbọrọ ihe isi ụkwa anyị na-ekwu maka ịtatapụ ọ gịnị butedulu mgbasa ịgba alụkwaghị n'etiti ụmụ ọgbara ọfụ ọnya ka anyị na-etinye ọnụ ụbọchị taa ma lụtakwa na isi mbido TV bụ ebe ebidoro na bụ ebe a na-eme ihe dị iche iche na-azụ gị arụ ọ bụrụ sọsọ isiokwu nkwara ụdị ife dị iche iche anyị ga na-ewetara gị ga-eme gịnị ka na-edozi arụ na-edozi ezinụlọ na-edozi obodo Chidebere Ogbuaja dịka ị na-ekwu bifo anyị wee jee ezumike biko ị na-ekwu ihe na-ebute alụkwaghị m na ndị na-asị dali dali honi honi biko garịkwa n'iru ọtụtụ ihe dị iche iche nne echetara m mgbe ọ bụ nne anyị na nna anyị ọ ga-ahịa ahụ ịnụ na nwoke na nwaanyị nwere mgbasa mana nke ugbu a bụzi alụ taa ka anyị lụbatara nwanne echi ọ dịkwa gị mma nna ikwu biko sikwe nnọọ si ụzọ agabalụ pack yourself well somewhere ọtụtụ ihe dị iche iche na-ebute mana ka m kpọọ okwu aha kpọmkwem ihe mbụ na-adị m ka ya na-ebutekarị ụdị ọnọdụ a bụ ego ego oyibo ma nke oyibo ma nke igwe ma nke Naijiria ego ụdị dị anya ịmana ife siri ike kịta dịka ndị agbata obi anyị ndị Anambra si asụ mana ihe adịchaghị mma ya bụ ihe adịghị mma nakwa na-ebute ụfọdụ mgbe anaghị nwoke na nwaanyị aga nghọtahie tụmadị ebe ụmụ nwaanyị nọ ụfọdụ ụmụ nwaanyị amazighị ka esi enwe ndidi were si nwoke a biko etu ọ dị taa ọ bụghị etu ọ ga-adị echi onye ma ọ mata ọma echi ma nwekwa enu ndidi a na-enwe ndidi ahụ alaala ego bụ ihe mbụ mana ihe isi ike ụfọdụ ụmụ nwaanyị ga-asị gị atakwala m ụta ihe osigbuola onwe ya n'ike mana ego so na ihe mbụ na-ebute daalụ nwanne m nwoke ụmụ Igbo na-ege ntị kwụnụ na anụ ihe a na-ekwu na ihe na-ebute ụmụ ihe anụnwa o kwuo na maka gịnị ego na-ebute n'ezinụlọ ọ bụ na ife adịghị ka ọ dị na mbụ mana ana m ajụ biko mgbe mmadụ chọrọ ịnụ nwoke gị bụ nwoke chọrọ ịnụ nwaanyị gị bụ nwaanyị chọrọ ịnụ di ego ka ị na-anụ di ị na-ebube ego ụzọ wee na-anụ di ị na-ebube ego ụzọ wee na-anụ nwaanyị emekwana ibube ego ụzọ ego adịghị eme gịnị agbake ihe ọzọ metụkwala aka ebe ahụ na-enwero nghọta achọrọ biko ka ị kọwatụlụ ime Igbo na-ege ntị n'ihi metụrụ aka enweghị nghọta n'etiti nwoke na nwaanyị nke mbụ bụ na ndị ọgbara ọhụrụ ọ bụla ejuru ugbu a sị ya ị na-ebube ego ụzọ ka m na-achị n'ego ọ ga-asị gị ana m ebube ego ụzọ maka ego ọ bụrụ na ego adịghị enweghị ego ịfụnanya adịghị ka nghọta ha ugbu a mana ya bụ nghọta mgbe anyị ga-ekwu maka effects ma ọ bụ ihe ọ na-ebute nghọta ahụ abụghị ezi nghọta ọ bụghị ezi nghọta mana ọzọ dị ka ibie anyị lụtụrụ aka bụ gịnị bụ kedu ka isi kwu ya na nwoke na nwaanyị enwere nghọta understanding nghọta n'ihi na ya bụ nghọta dị nnukwu mkpa maka na a sị na ihe mere n'ụlọ a nke butere mgbasa enweghị ihe ọ bụ n'ụlọ nke ọzọ ịhụna ya nke bụ na ọ dị mkpa ịma na oge ugbu a tụmadị ndị ọgbara ọhụrụ a o nwekweghị ndị na-abịa mee nke a bekee na-akpọ courtship ya bụ ime gịnị nwoke na nwaanyị mara onwe ha tupu anụọ di na nwunye metụ enyi metụ obere enyi wee ị ga-amanụ ka onye nọ mmadụ nso na-anụ isi ezie ọ gị ịnọkete mmadụ nso iwe mara ka ọ dị mara ụdị onye o nwere obere nwa m fụrụ ebe m jere n'akụkụ Owerri ndị papi ya kpọrọ m sị m nekwe mmanya oge ndị bịara ịlụ Ogechi butere n'Ogechi ka mmanya nke ise ha na-ebute nke ise yes ofu nwaanyị obere nwa Ogechi na-agba sọsọ nsị ha ga-akpọrọ m ya sị papi ya nye m mmanya ahụ ka ṅụọ ọ sị na Ogechi sikwa ha aṅụ na
nsị anye m ofu bọtụlụ ka m ṅụọ onye m ofu olulu ndunyezie si ga-akpọ Ogechi wee si Ogechi kedu ihe isi ọ dịkwa gị mma kọrọ kedu ihe were asị na nke ahụ nke ise ọ sị hafụ ma achọ m ịlụ so what is the problem gaanụ ka ịmata onye uche niile bụ o nweghị ihe ọzọ ọ na-eche na-abụghị ụjọ niile dị n'alụmdi na nwunye maka na ọnụgo akụkọ dị iche iche papa ya na mama ya gbasa so mgbasa ahụ bụ ihe dị ya n'obi si ya nne ọ bụghị iwu na ọ ga-adị otu ahụ gago dị ka ịmata onye abụ ọkwa obi na Port Harcourt asị ngwa kpọọ ya n'ekwentị si ya na ị na-abịa iruo alọtakwala echi ị ga-anọ otu izu ụka ọkwa onye na-akwado ịlụ gị iruo oge a mara ebe obi mara ụdị ndụ ọ na-ebi mara efu ndị ọyị ya fụkwa ndị dị iche iche ịhụla ọkpọrọ gị gaa ebe dị iche iche gị hụ ka ndụ tete gị na ya etete ụra ihe a bụ ihe forever ma ọ bụrụ ndị bekee ọ bụghị ihe ha na-eme ọ bụghị enyi nwaanyị na enyi nwoke ịhụla ya so ọ dị mkpa na ụmụ nwaanyị na ụmụ nwoke ndị na-akwado ịba na n'ụdị ihe dị na nwunye a ga-ama nke mbụ ana m anụ enyi m ọyị m ịhụla ya ya bụ nghọta ahụ ga-adịrịrị ya nwoke ga-aghọtarịrị nwaanyị ka ị wee nwee ike ịne nwuru nwaanyị ahụ ihe nwaanyị ga-aghọtakwa nwoke maka ụmụ nwoke adịkwaghị mfe ibi ka ị mara ma nwoke ị ga-anị nwuru ihe ọ bụrụ na ị gaghị anị nwuru ya ihe ịdị mbụ hapịa ịhụna mana ọtụtụ ihe dị iche iche na-ebute mgbasa tiri nke na-enweghị isi ị gaghị ekweta na ihe dị ka azịza ịlụrụ nwaanyị nwunye gị ọ bịara ya kpọdo azịza ọnụ n'ala kemgbe nne na nna nke gị ji gboo unu na-atụgharị atụgharị ịnụtazie nwaanyị na-akpọdo ya ọnụ n'ala ọ bụrụzie nsogbu o nwere nke nnukwu asị na ihe eji asa eze nke a na-akpọ toothpaste nọ na-abụ na befa na etu ha si emewo abịa ebido n'ike ya pigide wee luo n'ọnụ ya ọ nụtazie nwaanyị osi n'ugbo wee pịa ya ọ bụrụkwa nsogbu nya mere ha mere gịnị nwere mgbake n'ụbọchị tata so dịka ikwu na o nwere ike ife metara mgbake n'ezinụlọ a nwere ike bụrụ nke ga-eme gịnị ga-enweta mgbanwe n'ezinụlọ n'ihe dị na ya a sị na onye kpaa atụrụ ọ mara ka o si eme gịnị ka o si ebe ọ mara ka o si ebe nke ọzọ dịkwa ibe bụ na ịma na mgbe ụfọdụ naghị afụ na mgbakọ anụnwa o nwere ike nwaanyị ewepụtago obi na ha ga-ebi nwoke ewepụta obi na ha ga-ebi mana ezinụlọ abịa chile anya tinye na ọgbakọ alụmdi nwoke na nwaanyị anụ ọkwa ịma na ụdị fedo ụtọ anọ na-eme stedi ịmakwa na o nwere enyi m nwoke mama ya enyi m nwoke na-anụ nwanne nwunye m mama nke nwoke wee bịa na be ha na Lagos nsị gị nne ọ pụọ na-ekwupesi m ite na-achọzi gịnị ka ọ mara anụ one ha ji wee si nri kedu ọ bụkwa ihe eji ọnụ akọ nwunye ya si ya nwunye nwa ya mama gịnị ka ị na-ekwupe n'ime ite anyị ka ya mara na anyị na-emefusicha ego nwa ya niile ya ifu gị ọ na-etinye anya n'ihe agbasara ya gwanụ m ọnụkwana dị nke nụchasị ahụ ọ bụzi were anya na-etili na nwaanyị bibe die ụdị fedo ụtọ na-ebido na-ebute gịnị mgbake n'ezinụlọ na-ebute anụkwaghị m n'ezinụlọ nwere ike nwatakịrị na-afelizi akwam nwere ndị nke m akwam nwere nna nke m akwam nwere ebe m bi o nwere ike ọ bụrụ mmadụ che na-anagide nke nnagide a nkwukịta na-ewetakwa m ntụziaka ọzọ na-enwe ndị na-enwero nnagide nke a na-akpọ tolerance. Yes, ka bụ eziokwu dịka ihe a na-akpọ ya n'Igbo maka ọ dịkwaghị mfe inwe tolerance ị na-anụbata onye bụ nya onye ịmaghị onye ọ bụ onye gị na ya amụkọghị gị na ya stranger bekee na-akpọ ya stranger nke bụ na ịma na ndị Igbo si na ọ bụrụ na nwoke ọ bụrụ na dimkpa onye isi erighị arịrị naanị ya ebiri ọ bụrụ na onye isi erighị arịrị naanị ya ebiri ọ gaghị enwe ndị ọ ga-achị nke bụ na mkparị ga-adị okwu na-atụ anya ga-adị a sị na okwu dana ahụ ọnụ anaghị eme ya atụta ya atụta ọ bụcha nke a bụcha ụmụ ihe niile anyị ga-ekwu na ihe mmemme a maka mgbochi nakwa nchekwa na ịgba mbọ hụ na nke ọbụla ọ bụrụ na ị baala abaghị ka ị ga-esi eme ka ọ na-agasịrịrị werere
maka ihe na-ebute mgbasa a sị na obere ife ị nwere ike iji afọ 6 rụọ ụlọ enu ọ naghị ewe karịa otu nkeji iji butuo ya naanị dynamite ị ga-atụkpu n'ime ihe gbaa anụta ka ọ dịkwa n'ife gbasara di na nwunye ị nwere ike build there for years mana ofu obere ife ofu ebe enweghị nnagide ma gịnị omegịnị otisi ya in one day mana mgbe ụfọdụ otisi ya ụfọdụ anaghị ịma na ọ nakwa na-adị izi ọ dịghị mfe onye gị na-ebigoba ofu afọ na-abụ afọ 3 afọ 5 anụkọtara gịnị asị na-eme gịnị na-agbasa biko Chidebere Ogwuaja anatakwa nke a na-asị ọlụ a na-alụ alụ ma chelụkwa ka anyị jee nwe obere ezumike ka anyị jee nnọọ jezu ike onye kwere ebe ijelu biko ọ bụrụ na akị nụkwa gị agwụgo tinye ọzọ anyị na-echi atọ ọzọ ka anyị ṅụrụ mmiri anyị na-abịa